Ụmụaka Igbo bụ sọ mma. Na mbido Igbo akụkọ ifo taa, akụkọ m ga-akọrọ unu bụ maka ihe mere ezi ji adụ imi n'ala. Otu mgbe n'obodo ụmụ anụmanụ, ihe isi ike dị ebe niile. Mgbe ahụ, mbe na ezi bụ enyi. Ihe na-esiri ụmụ anụmanụ niile ike, o nweghị onye ihe ụwa dịrị mfe. Agụụ chọrọ igbu ezinụlọ mbe na ezi. Naanị otu anụmanụ bụ onye ihe isi ike ahụ emetụtaghị. Aha anụmanụ ahụ bụ mgbada. Ọ bụ nna mgbada malitere mgbe ọ bụ nwata wee dụọ ya ọdụ na o nweghị ihe na-adịgide n'elu ụwa a, na ọ bụkwa nkụ onye kpara n'ọkọchị ka ọ ga-aṅa n'udu mmiri. Nna ya mere ka mgbada bụrụ onye dị ike ọrụ maka ọ ma na ngana tọọ ute, agụụ ekpughee ya. N'ihi nke a, mgbada wee gbasiwe mbọ ike bụrụ ọgaranya. Ya mere mgbe ihe isi ike ahụ bịara, o nweghị otu o si metụta mgbada. Nke a mere ọtụtụ ụmụ anụmanụ ji wee bịawa n'ụlọ mgbada maka enyemaka. Mana mgbada mana onye were onye ọbụla aka, ọ gaghị ete aka, ọ chọwa ihe dum o nwere achọ. Ọ bụ ya mere o ji were enye anụ ọbụla bịara n'ụlọ ya ọrụ. Onye rụchaa, ọ kwụọ ya ụgwọ. Anụmanụ ahụ ewere ego e nyere ya jee gboo mkpa dịrị ya. Ya mere mbe na ezi jiri gawa n'ụlọ mgbada. Ha gakwuru ya ka o nye ha ọrụ. Ha rụchaa ọrụ, ọ kwụọ ha ụgwọ. Ha malitere rụwa ọrụ. Ka ha rụchara, mgbada kwụrụ ha ụgwọ. Ma ego mbe natara ejughị ya afọ. Ọ rịọrọ ezi ka ọ gbazinye ya ego, kwee ya nkwa na ọ ga-akwụ ya ma izu abụọ gachaa. Ezi wee mee otu ahụ. Ka oge ruru ịkwụ ụgwọ ahụ, mbe malitere ịmịpụ n'ụlọ ya n'isi ụtụtụ tutu ezi abịa. Ezi bịa, nwunye mbe asị ya na di ya anọghị ya. Ihe a ka o megidere iwe wee jide ezi. Ọ gwara nwunye mbe na ọ bịa echi ma mbe enyeghị ya ego, o mebie ihe. Ka mbe nụrụ nke a, aṅụrị ju ya obi. Ọ maara nke ọma na ezi anaghị ejide onwe ya ma o webe iwe ọkụ. O wee siere ezi ọnya. Ezi bịara echi hụ anịm ka ọ na-esu ihe n'ikwe, jụọ ya ase mbe. Anịm asị ya na ahụ adịghị ya, nke mere o jiri gawa na nke dibịa ga-agwọ ya ọrịa. Ozigbo ọ maburu ikwe anịm tụbaa n'ime ọhịa n'iwe lawa. Ọ maghị na ọ bụ mbe bụ ihe ahụ o tụfuru. Ọ maghị na mbe webara isi ya n'ime okpokoro ya, nwunye ya bụ anịm wee were ahụ ya mee na o ji esu ihe nri. Mbe biliri n'ebe ezi tụfuru ya were nwayọọ chere ka ọ laa wee bata n'ụlọ ya. Na mgbede, ezi abịakwa ọzọ kwurozie mbe. Ma mbe kwere ya nkwa na o bute ikwe ya ahụ o tụfuru na ọ ga-akwụ ya ụgwọ o ji ya. Ezi mabaa n'ime ọhịa ma ọ hụghị ikwe ahụ. Ọ bụ ya mere ezi ji adụgharị imi n'ala ruo taa ka ọ mara ma ọ ga-ahụ ikwe mbe. Ihe mmụta dị n'akụkọ a. Nke mbụ, ezigbo nna na-akụziri nwa ya ihe ga-abara ya uru na ndụ ya. Nke abụọ, nwatakịrị mara ihe na-ege ndụmọdụ nna ya. Nke atọ, onye rụọ ọrụ, o rie nri. Nke anọ, inwe anya ukwu banyere ihe enyi gị nwere adịghị mma. Nke ise, iwe ọkụ nwere ike imebiri gị nnukwu ihe, n'ihi ya gbara iwe ọkụ ọsọ. Ebe a ka mbido Igbo akụkọ ifo taa bịara na njedebe. Ka emesịa.